Ajụjụ ka m chọrọ ka m jụọ m ndị Igbo be anyị, ma ọ kachasị na ọ bụrụ na ị bụ dibịa nwoke ma ọ bụ dibịa nwaanyị, buru oche nwanọdụrụkwu bịara m nso ka ị nụrụ ozi danda, maka na ndị Igbo si na-ezukọ were eri anụ udene atọtue ngịga. Kedu ihe nwere ike ịkpanite mmadụ ma ọ bụ ime na ndụ mmadụ asị na onye a na dibịa mara ya, na ihe ọ katara n'akara aka ụwa ya bụ ime dibịa? Kedu ihe nwere ike ịkpanite mmadụ ime ihe dị otu a? Tupu m agawa n'iru, onye ọbụla bụ dibịa kwesịrị ịma ihe m chọrọ ikwu. O nwere 3 basic things ndị dibịa kwesịrị ịma. Nke mbụ, ịgwọ ọya. Nke ịbụọ, ịgba àjà. Nke ịtọ, ike ọgwụ. Dibịa ọbụla n'ala Igbo anyị mazuru ihe niile, mana ka m gwa gị nke dị ka ibe ya. Tupu a sị na dibịa mara mmadụ, ndị nshie ebe nna ya ga na-abịakwute onye ahụ wee na-akọwa ya many things o kwesịrị ịma tupu mmụọ ahụ mara ya na dibịa enwe ike ịbịakwute ya. Ọnya bụ na ụdị ndị dị otu a anaghị ekwete ka ha mee dibịa ọdịnala. Mana ka m gwa gị eziokwu, mmiri dị ire eju dịrị nwa nkịta. Dibịa dị ka ụkwa si n'elu wee daa, ọ na-ama ama. Chekienu ndị niile mee dibịa ọdịnala mata burugbuo, iji eso nkwenye na tupu dibịa ama mmadụ, enwere ike ajụa na nna nna ya eme dibịa, na nna mụtara nna ha wee mee dibịa. Dibịa dị n'ikwu nne ya ka ọ dị n'ikwu nna ya. A ga-ajụgasị ajụjụ dị iche iche site n'ihe ịgba akaebe na-eme na ndụ onye ahụ. Nke ịbụọ, iji wee kọwa okwu a, na dibịa dị ka ihe ndị Igbo tụrụ n'ilu si aka kpara eze ka udene, okwue mmụọ chiri ya ọzọ. Onye ọbụla dibịa ọdịnala marụ ihe niile ọ na-eme na-apụ iche. Ọtụtụ ndị Igbo maọbụ ọtụtụ ndị be anyị na-adị ekwu na o nwere ihe a na-akpọ dibịa nsata maọbụ ịgba ọsọ agwụ. Onye ọbụla satara dibịa na onye dibịa mmadụ anaghị abụ ofu. Jeenụ jụọ ese, maka na ihe agụ ji eme ire dị ya na mvọ. Onye ka ọ ga-abụ inezi anya tata n'ala Igbo anyị, ọtụtụ ndị be anyị ejikọ the kind of orientations and ihe ha watchta n'ihe ejije efilizie na the world dibịa jọrọ njọ. Mata burugbuo, nwata ọbụla lụrụ 14 years dịka o si wee dị n'omenala na ọdịnala Igbo, a na-arụrụ ya agwụ. Mana unu nye anya tata, onye ọbụla arụrụ agwụ ọ je mebe dibịa, maka ndị Igbo kwuru sị na ochie dibịa chụọ àjà ọ dịka ewe nye ndị mmụọ n'aka. Mana ọ bụrụ na ochie dibịa nwa ofeke eburu eke tigharịba. Nke a bụ okwu ru m inu. Ọ ga-amasị m inye m oke nke gị n'ihe ozi ka obe nnụnụ. Aka mbụ nwaanyị gị bụ Maazị UC. Cheta na ikwu amarọ ibe ezi ya. Ụmụnne m ndị Igbo, deme